Igbo ndị ọma ndị na-ege anyị ntị, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi nke Chineke Dr. David Jeremiah ga-aga n'iru iwetara anyị nkụzi ihe banyere onye na-agabiga ihe ike nọ n'ọnọdụ ngharịpụ. Dịka onye abụọma David gabigara ọtụtụ ihe ike ma Chineke zọpụtara ya. N'agbanyeghị ọnọdụ ihe ike ọbụla nke nọ n'ime ya ugbu a, Chineke ga-azọpụtakwa gị ma ị kwere na ya. Ugbu a gee ntị dịka ị na-eme nke a, ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe imeri ngharịpụ, anyị ka na-agakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị kpọrọ onye na-agabiga ihe ike nọ n'ọnọdụ ngharịpụ, ma ọ bụ onye nọ na nhụju anya nọ n'ọnọdụ ngharịpụ. Cheta na ọ bụ n'akwụkwọ Abụọma isi 116 ka anyị were ihe ọmụmụ a n'iji chetara anyị ụfọdụ ihe ndị anyị lebara anya ya na nnọkọ anyị n'oge ikpeazụ. N'isiokwu a, anyị hụrụ ejirimara nke nrịanrịa dịka onye ọbụ abụ David mere ka ọ pụta ihe n'abụọma ya. Anyị hụrụ na otu n'ime ejirimara nke nrịanrịa bụ enweghị ahụ udo. Anyị hụkwara na obi ịda mba na oke mwute, ntụkwasị obi na enyemaka, enweghị olileanya na oke ụjọ bụ ụfọdụ ihe ndị ejiri mara nrịanrịa. Ma n'ịga n'iru n'ụbọchị taa, anyị ga-ahụ akwa nke nrịanrịa. Dịka anyị hụrụ na nnọkọ anyị n'oge ikpeazụ, ọnọdụ ngharịpụ nke nhụju anya, ụfọdụ n'ime unu agabigala ya n'otu oge ma ọ bụkwa nke ọzọ. Ụfọdụ n'ime unu kwa ejuokwa anya unu hụta ya. Ma anyị ga-aga n'iru n'ileba anya n'akwa dị oke mwute nke David, nke na-ewepụtara anyị n'ebe ọ pụtara ihe ọnọdụ nakwa echiche uche nke onye nọ n'ọrịa ma ọ bụkwa na onye nọ na nhụju anya. Ọ dị ka a ga-asị na David nwetara ejirimara nke nrịanrịa nke ọma. Ma ọ ga-amasị m ka ịhụta na ọ bụghị naanị na ọ kọwapụtara ọnọdụ a ma ọ bụ ejirimara nke ọnọdụ a, kama ọ gwakwara anyị ihe onwe ya mere mgbe ọ nọrọ n'ime ọnọdụ a. Ya mere, ọ ga-amasị m ka anyị lee anya ugbu a, ọ bụghị na ejirimara nke nrịanrịa kama n'akwa nke nrịanrịa. E nwere ihe atọ nke ọ ga-amasị m ka ịhụta n'ime abụọma a. Nke mbụ bụ nke anyị pụrụ ịhụta n'ahịrị nke mbụ nakwa nke abụọ. Ọ ga-amasịkwa m iji nke a dochie anya ahịrị abụọ ndị ahụ. Ebere m akwa, ya onwe ya nụkwara olu m. Ebere m akwa, ya onwe ya nụkwara olu m. Gee ntị, ahịrị mbụ sịrị: ahụrụ m Jehova n'anya, n'ihi na ọ na-anụ olu m bụ arịrịọ amara m niile. Ugbu a gee ntị n'ahịrị nke abụọ: n'ihi na ọ tọwo ntị ya n'ala n'ebe m nọ. Onyonyo nke anyị hụrụ n'ahịrị nke abụọ bụ nkọwa nke ahịrịokwu ndị anyị hụrụ n'ahịrị nke mbụ. Ọ nụrụ olu m n'ihi na ọ tọwo ntị ya n'ala n'ebe m nọ. N'ime anya nke ime mmụọ nkwa, ọ bụ ezie na m maara na Chineke bụ mmụọ, ma ana m ahụ Chineke dịka mmadụ, onye na-erudata site n'ọnụ ụzọ nke eluigwe ịnụ akwa nke nwa ya onye na-agabiga ihe mgbu. Chineke na-atọ ntị ya n'ala mgbe anyị na-ebe akwa, nke ka nke mgbe anyị na-ebeku ya site na nrịanrịa ma ọ bụ site n'ahụhụ nakwa site na nhụju anya. Onye ọbụ abụ nke abụọma bụ David sịrị: ebekwuru m ya, ọ nụkwara olu m. Nke mbụ bụ ebekwuru m ya, ya onwe ya nụkwara olu m. Ahịrị nke asaa sịkwara: ebekwuru m ya, ya onwe ya nyekwara m aka. Haleluya! Mkpụrụ obi m, laghachi n'ebe izu ike gị, n'ihi na Jehova emesowo gị nke ọma. Ọ bụrụ na itinye ya n'ụzọ ọzọ, ọ bụghị naanị na Chineke nụrụ olu m, kama o nyekwara m aka. O mesowo m n'ụzọ dị mma.
n'ogo nke karịrị ihe niile nke m pụrụ iche banyere ya. O nyere m ihe m chọrọ. Ọ bụ ezie na-eleghị anya ọ bụghị ihe m rịọrọ ya. O mesowo m nke ọma. O mesowo m n'ụzọ dị mma. Ebekuru m ya, ya onwe ya nụrụ olu m. Ma ebekukwara m ya, ya onwe ya nyere m aka. Gị onwe gị, onye na-agabiga ọnọdụ nke nhụju ya na ahụhụ, nke a ga-abụkwa oke ga-adịrị gị taa. Nke a ga-abụkwa ọgbụgba ama nke gị. Ị ga-eguzo n'iru ụmụ Chineke ma sịkwa, ebekuru m Jehova, ya onwe ya nụkwara olu m, n'aha Jizọs. Ugbu a, hụtakwa ahịrị nke 8. Ebekuru m ya, ya onwe ya wee gwọọ m rịarịa. N'ihi na ị napụtawo mkpụrụ obi m n'ọnwụ, ị napụtakwa anya m abụọ na anya mmiri, ị napụtawokwa ụkwụ m abụọ na nnuda a na-enuda m. Ahịrị nke 16 wee gbakwunyekwa ma sị, ịtọpụwo agbụ m niile. Ịtọpụwo agbụ m niile. Ejere m otu ọgbakọ ọmụmụ ihe ebe nwoke a na-akpọ Anthony Campbell bụ onye nkụzi ihe kwuru okwu na ya. Anthony Campbell bụ onye nkụzi n'ụlọ akwụkwọ nsọ nke Baptist, gụnyekwara ịbụ onye nkwusa ozi ọma. Ọ bụkwa onye ọka mmụta sosiọlọji. Ọ nara akọwa ọtụtụ nsogbu ndị na-eche anyị iru taa n'ihi ndị ọgwụgwọ ọrịa ọlọrọ ọhụrụ. Ejikwara m obi m na-ekwenyere ihe niile nke ọ nara ekwu. Mgbe ọ nara ekwu na ọtụtụ oge ndị mmadụ na-abanye n'oke echiche nke adịghịkwa mma, mgbe otu onye gwara ha na ọ bụghị uche Chineke ka onye ọbụla nọ na-arịa arịa. Ihe dokwara anya bụ na onye ọbụla nke na-agụ akwụkwọ nsọ ya nke ọma kwesịrị ịma karịa nke ahụ. Onye nwe anyị kwuru banyere nrịarịa Lazarọs n'oziọma Jọn 11 ahịrị nke 4. Ọ sịrị otu a, nrịarịa nke a abụghị nke ọnwụ, kama ọ bụ n'ihi otito Chineke, ka e wee nye ọkpara Chineke otito site na ya. Anthony Campbell gara n'iru ikwu na ọ bụ ezie na ọ bụghị eziokwu mmadụ isi na ọ bụ uche Chineke ka onye ọbụla nọ na nrịarịa nweta ọgwụgwọ nsọ, ma ọ bụ eziokwu isi na onye ọbụla ga-enweta ọgwụgwọ nsọ n'ikpeazụ. Ịhụrụ nke a? Ọ bụghị eziokwu isi na ọ bụ uche Chineke ka onye ọbụla nọ na nrịarịa nweta ọgwụgwọ nsọ, ma ọ bụ eziokwu isi na onye ọbụla ga-enweta ọgwụgwọ nsọ n'ikpeazụ. Ụfọdụ ga-enweta ọgwụgwọ nsọ n'ebe a, ndị ọzọkwa ga-enweta ọgwụgwọ nsọ ha n'ebe nke ọzọ. Otu ụbọchị na-abịa, ezi enyi m, mgbe onye nwe anyị ga-abịa, ma ọ bụkwa na anyị onwe anyị ga-arịgo ịnọnyere ya. Akwụkwọ nsọ mekwara ka anyị mara na anyị ga-ahụ ya anya. Mgbe anyị ga-ahụkwa ya anya, anyị matara na anyị ga-abụ ndị yiri ya, n'ihi na anyị ga-ahụ ya otu ọ dị. Haleluya! Nke a bụ akwụkwọ Jọn nke 3 ahịrị nke 2. Nrịarịa niile kwa nke arụ anyị ga-abụ ihe a ga-eme ka ọ gbazee. Anyị ga-abụkwa ndị e mere ka anyị zuo oke dịka Jizọs n'onwe ya. Ọ bụrụ na emeghị ka anyị nweta ọgwụgwọ nsọ anyị ebe a n'ụwa, a ga-eme ka anyị nweta ya n'ebe ahụ n'eluigwe. Ọ bụkwa na nghọta nke a nakwa n'obisi ike nke a ka David ji ebuli aha Onyenwe anyị elu. Nke ọ bụghị otu n'ime ihe ndị mere ejiri nwa ahịrị nke 15 n'ebe ọgụgụ a. Ọ na-asị otu a, ihe dị oke ọnụ ahịa n'anya Jehova ka ọnwụ nke dịrị ndị nsọ ya bụ. Ihe dị oke ọnụ ahịa. Ọ na-akpọbata ha n'izu oke nke arụ nakwa nke mmụọ. Ya mere David na-aga n'iru ugbu a na ngwụcha nke abụ ọma. Ọ gwawo anyị banyere ejirimara nke nrịarịa. Ọ gwawokwa anyị banyere nzaghachi nke ya onwe ya nye nke a. Dịka ọ na-ebeku Onyenwe anyị akwa, Onyenwe anyị nụkwara olu ya. O bekukwara Onyenwe anyị akwa, Onyenwe anyị wee nyere ya aka. O bekukwa Onyenwe anyị akwa, Onyenwe anyị wee gwọọ ya nrịarịa. Ma ugbu a, David na-ajụ otu ajụjụ nke dị oke mkpa. N'ahịrị nke 12, ọ na-ajụ ajụjụ a sị,
m ga-esi aṅa nyeghachi Jehova mmeso ọma ya niile o mesoworo m? Gịnị ka m pụrụ ịmụta site n'ọnọdụ a nakwa ihe nwapụta nke m gabigaworo? Gịnị kwesịrị ịbụ nzaghachi m nye ihe nke a nke m gabigara, nke m nwapụtara n'ime ndụ m? Nke a bụ ajụjụ dị mma, otu ajụjụ nke anyị onwe anyị na-adịghị echeta ịjụ onwe anyị. Ọtụtụ oge ka anyị ga-esi gbakee site n'ọrịa na-ejupụta anyị isi, ruekwa na anyị na-echefu na enwere ihe mere Chineke, enwekwara ihe Chineke na-achọ isite n'ọnọdụ a kụziere anyị. Ya mere anyị adịghị ajụ ajụjụ ndị ziri ezi. David jụrụ ajụjụ ndị ziri ezi. Ọ sị, m ga-esi aṅa nyeghachi Jehova mmeso ọma ya niile o mesoworo m? Gịnị ka m ga-amụta site na nke a? Ma David, ọ bụ na ịghọtaghị na ọ dịghị ihe ọ bụla nke Chineke chọrọ n'aka gị? Abụ Ọma 50 ahịrị nke 12 sịrị, ọ bụrụ na agụụ m gaghị agwa gị, n'ihi na mụ nwee elu ụwa dum mmadụ bi n'uju ya. Gịnị ka ị pụrụ inye Chineke? Gịnị ka ị pụrụ inye Jehova? David wepụtara ihe anọ n'ahịrị akwụkwọ nsọ a, ndị jikwara okwu a dị nta nke bụ aga m, wee malite hụta ha dịka anyị na-eleba ha anya ugbu a. Nke mbụ na mbụ, ọ sị, aga m echeta nkwa m kwere ya. Ọ ga-amasị m ka ịhụta ahịrị nke 14 nakwa nke 18. Aga m akwụghachi Jehova nkwa niile m kwere, ka m kwụghachi ha n'iru ndị ya niile. Ahịrị nke 18, aga m akwụghachi Jehova nkwa niile m kwere, aga m akwụghachi ha n'iru ndị ya niile. David sịrị, gịnị ka m ga-enye Jehova? Ihe nke m ga-enye Chineke bụ nkwa nke mkpụrụ obi m. Aga m akwụghachi Jehova nkwa niile nke m kwere. N'ezie, ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na anyị were otu peni dochie anya nkwa ọbụla n'otu n'otu, bụ nkwa niile nke ndị mmadụ kweworo onye nwe anyị n'ute ọrịa, ebe otu onye bụ onye nke Kraịst sịrị, Chineke, ọ bụrụ na ị ga-esite n'ute nrịanrịa a kpọlite m, aga m eme nke a maọbụ aga m eme nke ọzọ. Mgbe ahụkwa ahụike na-abịa, n'ihi na anyanwụ awawa ugbu a. Ha na-echezọkwa nkwa nke ha kwere mgbe ọchịchịrị jupụtara ebe niile. Echetara m ịgụ otu mgbe gara aga banyere agha nke dapụtara n'otu oge. Ọtụtụ ndị agha dere akwụkwọ ozi degara ndị ezinụlọ ha nakwa ndị nne na nna ha. Onye ụkọchukwu nke ndị agha, onye ọ bụkwa ọlụ ya ịhazi akwụkwọ ozi ndị a tupu ezipụ ha, enwereghị ike ịlụ ọlụ ya ruokwa mgbe a lụsịrị agha ahụ. Mgbe ọ malitekwara ịhazi akwụkwọ ozi ndị ahụ, ọ chọpụtara na e nwere akwụkwọ ozi abụọ ndị bụ otu aha. Ọ bụkwa otu onye dere ha abụọ. Otu akwụkwọ ozi ka nwa okorobịa dere tupu ha abanye n'agha ahụ, nke dịrị nkenke ma dịkwa ike. Akwụkwọ ozi nke ọzọ ka o dekwara mgbe a lụsịrị agha ahụ. Gee ntị, n'akwụkwọ ozi nke mbụ, ọ na-edere nne ya ozi ma sịkwa ya, nne, ana m ekwe Chineke nkwa na ọ bụrụ na o doo m ndụ, nyere m aka mgbe site n'agha a nke ga-adị ike rie nne lọta n'udo, aga m agbanwe ma ghọọkwa mmadụ dị iche. Nke a bụ akwụkwọ ozi nke mbụ. Akwụkwọ ozi nke abụọ bụkwa nke o degara otu enyi ya, onye nọ n'otu agha ọzọ. Ọ na-asịkwa ya otu a, ezi enyi m, esi m n'otu nke dị ike nke ukwuu lọta site n'iru agha. Ọ bụrụ na ị pụrụ ịnata ikike, bịa ka izute m na Paris. Na anyị ga-eji mkpori mgbe mee ka obodo ahụ gbakpọgharịa. Ịhụrụ nke a, echefuwo ngwa ngwa nkwa nke ekwere n'iru nke ihe ike nakwa ihe ise ndụ. David sịrị na m ga-esi aṅa nyeghachi Jehova mmeso ọma ya niile o mesoworo m. Nke a bụ ihe m ga-enye ya. Aga m akwụghachi Jehova nkwa niile m kwere, ka m kwụghachi ya n'iru ndị ya niile. Aga m echeta nkwa niile nke m kwere Chineke. N'ezie, nke a bụ ihe dị mma ime, ụmụnne m na ụmụnna m. Nke abụọ,
aga m akwụghachi ya ịhụnanya m. Ọ bụ ihe dị oke mmasị ka esiri dunye ịhụnanya n'ebe ọgụgụ a niile nke na-ekwu okwu banyere nrịanrịa. Ahịrị nke mbụ ọ sị, ahụrụ m ya n'anya. Ahịrị nke abụọ na-asị, aga m akpọku ya ụbọchị niile nke m na-adị ndụ. Ahịrị nke itoolu na-asị, m ga-ejegharị n'iru Jehova n'ala nke ndị dị ndụ. Ahịrị nke 16, Jehova, mụ onwe m bụ oru gị. Ngwale nke atọ, ahịrị nke 17, ọ sịrị, aga m enyeghachi ya ekele m niile. Gị ka m ga-achụrụ aja ekele, ọ bụkwa aha Jehova ka m ga-akpọku. Ọ bụ ihe dị ike inwe obi ekele n'ime nrịanrịa na ahụhụ na nhụju anya. Ma David sịrị, nke a bụ ihe m ga-eme, aga m enye gị ekele. Haleluya! Otu nwata nwaanyị onye nwere agbamume ka a kpọrọ jee na nke onye dibịa bekee maka ọgwụgwọ nke ga-ewekwa ibepụ na iduchigharị anụ arụ ya. Nke a na-afụkwa oke ụfụ. Mgbe ihe niile dịkwara na njikere, nwoke onye dọkịta obiọma sịrị ya, nne, nke a ga-afụ ụfụ nwa nke nta. Ana m enyekwa gị ikike ibe akwa ma ọ bụ iti mkpu ma ọ bụrụ na nke a masị gị. Nwata nwaanyị a wee welie anya ya elu ma sịkwa onye dọkịta a n'iru ọchị, ọ bụrụ na ị kwenye m, ihe ọ ga-amasị m ime bụ ịbụ abụ. O kwukwara nke a n'olu mara mma nke pụtakwara ihe nke ụmụntakịrị. Ma ịgwa gị eziokwu, nwata a gabigara oge niile nke ọgwụgwọ ọrịa na-ebeghị akwa ma ọ bụ ịsụ ude ma ọ bụ anya mmiri. Aga m enye gị ekele. Nke a bụ ihe nzuzo nke dị na ya. N'agbanyeghị ihe na-agabiga, zoo nke a n'ala ala obi gị. Chineke, aga m enye gị ekele. Ngwale nke ikpeazụ ọ sịrị, aga m anata nzọpụta ya nke dị ukwuu. Ahịrị nke 13, iko nke nzọpụta niile ka m ga-ebuli, ọ bụkwa aha Jehova ka m ga-akpọku. Ọ ga-abụ ihe dị njọ ma ọ bụrụ na Chineke ekwenye ka mmadụ danye na arịarịa nke arụ nke na-ebutekwa ọdachi nye ndụ nke anụ arụ ha, ka o wee nwee ike mee ka ha nabata ndụ ebighị ebi. Eleghị anya ị ga-asị, onye ọzụzụ atụrụ, echeghị m na ọ bụ ihe ziri ezi ikpe ikpe nke a. Eleghị anya ọ bụrụkwa na anyị lee anya ụdị ọnọdụ nke ndị mmadụ na-anọ mgbe ha nọ na-arịa, nke a pụkwara ịbụ eziokwu. Ma ezi enyi m, ọ bụrụ na ị jụọ m ajụjụ a n'1,000 afọ site n'ugbu a, aga m enye gị ezi ọsịsa. Aga m enwe ezi ọsịsa nye nke a. N'otu obodo ebe m biri ọtụtụ afọ gara aga, e nwere otu nwa agbọghọ nwaanyị onye na-ara abịa ọgbakọ anyị oge ụfọdụ. Ọ bụkwara enyi nye ọtụtụ n'ime ụmụ agbọghọ ndị anyị na ha na-efe ofufe. Ya na ha na-ara eso eme ihe ọmụmụ nke akwụkwọ nsọ. N'afọ 1977, nwa agbọghọ a chọpụtara na o nwere ọrịa kansa nke na-eduru ruo n'ọnwụ. Ọnwa ole na ole tupu eziga anyị n'akụkụ mba ọzọ, nwa agbọghọ a hapụrụ. Otu n'ime ndị enyi ya wetakwara m otu akwụkwọ nke o dere ukwe poem na ya, nke o dekwara banyere ihe ọ nwapụtara na ihe ọ gabigara. Ọ dịghị mgbe ọbụla m nụrụla ihe dị otu a mbụ n'ime ndụ m. Ọ ga-amasị m ka mụ na ya kerịta oke na ya dịka anyị na-abịa na mmechi nke ihe ọmụmụ a. Ọ na-egosipụta karịa ihe ọbụla ọzọ nke m hụworo maọbụ nke m nụworo n'oge ọbụla ihe anyị na-eche na ọ bụ oke ajọ ihe nye ndụ anyị, ahụhụ, nhụju anya maọbụkwa nrịanrịa. Anyị na-atụ ya egwu. Anyị na-ewepụkwa aka anyị abụọ dịkwa na njikere n'oge niile ịnụpụ ya ka o jee n'ebe dị anya site n'ebe anyị nọ. Ọ bụ ezie na ọ bụghị ihe ọṅụ, ọ bụ ezie na ọ bụghị ihe anyị chọrọ, ọ bụ ezie na ọ bụghị ihe anyị rịọrọ, ma oge ụfọdụ ọ bụ ihe Chineke na-emere anyị. Ọ bụghị ihe ọ na-eme anyị. Gee ntị, ọ bụ ihe ọ na-emere anyị, ọ bụghị ihe ọ na-eme anyị. Nwa agbọghọ a
wee kọwaa njem nke ya na onye nwe anyị nakwa ọnọdụ nke ihe mgbu na ahụhụ nakwa nhụju anya nwere na ihe niile nke ọnwa pụtara. Gee ntị nke ọma ka m gụpụtara anyị mkpụrụ okwu ndị a ndị o dere. Ọ sịrị otu a: mgbe m bụrụ nwata nke nọrọ naanị afọ 5, e wee mekwa ka m mara banyere onye nwe anyị. Etighị m, gosi m ihe ịrịba ama gosiri na nke a bụ ezie. Enweghịkwa mmetụta nke onye leghara anya. Mgbe niile ka m na-akwụwa aka m aghọ na nkwenye nke nwata. Ọ dịrị mfe iweda onwe m n'ala, yi onwe ya n'elu, mụ onwe m n'ala. Ọ dịghị ihe ọ bụla nke kwesịrị ime ka m gbagha ma ọ bụ sie agụgọ banyere nke a. Ọtụtụ mgbe ka m na-anụkwa ka ọ na-asị, nwa m, ahụkwara m gị n'anya. Mgbe m gbara afọ 21, amụtara m banyere ụwa m. Leekwa ka m na-eto n'amamihe, etokarịwo m Chineke. Ọdịnihu m doro anya nye m. Onye nwe m, ị maara m nke ọma. Ya mere, agaghị m ekpekwa ekpere ọzọ. Nke ka nke, achọghị m gị n'ime ndụ m. Ọ dịghị anya, agbakwara m 31. Hei, gịnị mere ndụ ji agbaka ntị otu a? Erughị m eru n'ihe niile. Ihe niile bụkwa oke ọlụ. E nwere ọtụtụ ihe, emewukwa m ọtụtụ ihe. Oghere a nke dị n'ime m ekwesịghị ekwesị. Enweghị Chineke ọbụla ka amamihe m na-asị. Amaara m ka oge niile ka m onwe m na-azaghachi. Onye nwe m, ejupụtakwara m na-ekwe ekwe. Apụghịkwa m ikpe ekpere. Agaghị m abụ onye iru abụọ. Ugbu a, agbawo m 43. Ugbu a, oghere a dịkwa ukwuu rie nne n'ime m. Adịghị m aghọta ya ma ọlị. Agbawo mbọ niile nke m pụrụ. Ọrịa abatawo. Ana m etikwa mkpu na nke ezighị ezi. Naanị otu afọ ọzọ ka e nyere m. Ana m adanyekwa n'ime obi ịda mba. Ụmụ m ka pere mpe. Mụ onwe m ka bụkwa agbọghọbịa. Ha sịrị na enweghị olileanya. Ụjọ nke a erikpuwo m. Ọ bụ na enweghị mmadụ onye pụrụ inyere m aka. Onye nwe m, ọ pụrụ ịbụ gị na-akụ aka n'ụzọ ọzọ? Gbaghara m, onye nwe m, biko arịọ m gị bata. Mgbe o bukọrọ ibu m niile, o kwuru nke a banyere ahụhụ m. Nwa m, onye nwụrụ anwụ ka ị bụ kamgbe ihe karịrị 30. Ma ugbu a, aga m egosi gị ndụ. Taa, adị m 35. Lee ka o si bụrụ afọ dị oke ngọzi. Ụjọ m ka a gbanwere ka ọ ghọọ udo zuru oke. Ugbu a, ọṅụ m alọghachiwokwa. Ihe oge ga-eweta amaghị m. Nke a agbasaghịkwa m. Otu ugbo ọzọ, site na amara ka m na-atụkwasị obi na mweda n'ala, ebe m mụtakwara otu ihe nke dị oke mkpa. Onye nwe m, ana m enyechasị gị onwe m. Ya onwe ya na-asịkwa m, nwa m, ahụkwara m gị n'anya. Nke a bụ akwụkwọ nwaada Susan Leona Johnson dere tupu ọ nwụọ, mgbe ọ nọrọ n'ọrịa kansa. Ị hụrụ nke a? Ọ bụrụ onye nwụrụ anwụ kamgbe 34 ruokwa mgbe ọrịa kansa bịara. Mgbe ahụ ọ na-aghọkwa onye dị ndụ ọzọ. Ọ bụrụ na e nyere gị ohere ịhụta ebighị ebi, ma sịkwa gị ugbu a mee nhọrọ gị, gịnị ga-abụ mkpebi gị? Ma ọ bụ ihe dị mwute na ị nweghị ebighị ebi. Ị nweghị ohere nke ebighị ebi tupu ị mee nhọrọ a. Ị nwere naanị ohere ịhọrọ site n'ebe ahụ nke ị nọ ugbu a. Ọ ga-amasị m ịjụkwa gị ajụjụ a. Ị ga-ahọrọ ndụ ebighị ebi
n'ime Kraịst Jizọs. Ọ bụkwa gị onwe gị ka ọ dịrị ịsa ajụjụ a. Ị ga-ahọrọ ndụ ebi ebi n'ime Kraịst Jizọs? N'ihi na akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ bụ naanị otu ugbo ka a kwadoro ya nye mmadụ ịnwụ. Mgbe nke a ga-agasịkwa, ikpe ga-eso ya. Mgbe ị ga-arapụ ebe a, ebe ka ị ga-anọ? Anyị na-ahụta nhụjuanya, anyị na-ahụta nrịanrịa dịka ihe ndị jọrọ njọ nke ukwuu, ma mgbe ụfọdụ Chineke na-eji ya adọrọ mmadụ nso ruo n'ebe ọ nọ. Ma achọrọ m ime ka ị mara na nrịanrịa na nhụjuanya adịghị ihe ọ bụla ọ bụ ma ọ bụrụ na ị were ya tụnyere nkewapụ ebighị ebi site n'ebe Chineke nọ. Gịnị ka ị ga-ahọrọ taa? Ị ga-ahọrọ ndụ ebighị ebi n'ime Kraịst Jizọs, ka ị ga-ahọrọ ụsọ nke aka gị? Ọ ga-amasị m ka anyị rụdata isi. Ọ bụrụkwa na ị ka anabatabeghị Kraịst n'ime ndụ gị, nke a bụ ohere ọma dịrị gị ime nke a. Ka Onyenwe anyị gosi unu n'aha Jizọs. Amen. Ana m ekele gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke. Ekwenyere m na Onyenwe anyị esitawo n'okwu ya gọzie gị taa. Kwenye ma nwekwa agbamume na Chineke pụrụ ịzọpụta gị taa. Ọ bụ Chi nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị ka anabatabeghị Jizọs dịka onye nwe gị, naanị ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke a ugbu a, ọ ga-amasị m ka anyị kpee ekpere. Nna anyị nke bi n'eluigwe, ekwere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ, amen. Ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwere na akwụkwọ nsọ. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime iji gaa n'iru. Ka Chineke gọzie gị n'aha Jizọs, amen. Ekele dịrị gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477 ma ọ bụkwa site na izitere anyị ozi email na twr2131@yahoo.fr ma ọ bụkwa site na idetara anyị akwụkwọ ozi na Olu Ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru ịba ụba nye gị n'aha Jizọs, amen.